Nwanne m, Imo nwanne m, ee, Imo nwanne m, onye na-elo gị ilo e, ọnwụ gbuo ya. Onye na-elo gị ilo, mmiri loo ya. Onye na-elo gị ilo, eluigwe megide ya. Onye na-elo gị ilo e, Chineke megide ya. Ndị mmụọ ozi pịa ya ihe, eluigwe megide ya. Bịagodu, nna bịa o. No. Ha dị ka ị nwetara ọrụ ọhụrụ. Elee hotel ị na-arụ, ka ọ wụ side ebe 40 40 ka ị na-eguzo? Hotel kwa? Mba o, echi school abataga. So gịnị? School. School ka esiri hotel? Ka ote ndị. Elee school nwe uniform kọwara na-agba ha? School ga-abụrụ ha akpọbịa ha ka gịnị? Ị chụrụ ọchị ọchịgọ chịsị ya na-echi sị gaga school. Ị gara gị, ị gara ka amajila gị aka na ọchị, ka ị gara ga ka afọ jila gị aka obi gị wuru oge gị were nwa mbe n'ukwu. Elee school dị ha uwe school? Ọ ga-agba akwa ya kwatuo ya kwatuo. Uwe school ahụ, uwe school ya dị glorious, uwe school ga-adị ha lọtful. Elee otu ị gacha asị m na ihe uwe school, ihe bụ ihe a na-eyi aga na holiday na ndị na-eguzo n'ụzọ, ndị na-arụ ọrụ abalị ọnwụ ha na-eyi ụdị uwe? Ị gaghị asị m na school. Ele gwa gwa m gwa m holiday ị na-arụ, biko, ya sị m ihe. Chief, ama m ihe ị na-ekwu. Elee otu ị ga-esi amụ ihe m na-ekwu? Nne gị ọ hụkwara gị mgbe iyi ihe apụje gị agbọghọbịa ndị ha ka gịnụ? Ị ka je school, akwala gị nwa mbe n'ukwu gị ghewe otolo gị ihe ihụlalụkwa ihụlalụ na class, ka ọ bụ ịgara gị ga jụọ ndị nkụzi ọnụ n'ọnwụnwa. Ee, ị gara school ka ị gara agba akwụna kwụ ha otu bụkọta otu isiri dress ọ ihe awụdote ụmụ school si dress mgbe school wụ school. Akwa ngwe school akwatuo ya, mpara gị niile nọ n'ezi. Obi gị wụsara n'ezi. 1 plus 1 tụ ụta aka ma ga aka fụrọ ebe a na-eti rape, rape. Ọ bụ ihe a na-akọ ọsụcha rape mgbe isi chi school. Spellọla m ndị Igbo. Chief, isi ndị Spellọla m ndị Igbo mgbe ọ bụ na ị gara school. Spellọ ya m anụ. Ndị Igbo dị n'izi nụ. Ndị Igbo hụ Q O C R J I V Y O Z M N O P Q E Ebe. Kpọmrịkọm. Gịnị? Kpọmrịkọm? Kpọmrịkọm. Ah! Oh, kpọm rikpuru nọ n'elu ya, ya bụ ndị Igbo. Heo, ịgbalịala. Ụjọ bịara m saa ya ma ejila ego school ga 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 rie egwu egwu nwa gị. Ama m so education gwụrụ gị n'isi. Iwu literate o, iwu literate. Mụ na nwa m kwanụ literary, ya hụ literate plus literary ịkwa so illiterate ọhịa iwu nnọọ. Ịgbalịala. Atụ onye ọrụ ezi ọrụ ewetara ihe nụkwa m wetara nga colleague. Ihe dị mma. Rọbịkwa nye gị nwa ọma Igbo were kpọmọkwa nne. Thank you. Chineke kpọkwa gị ọkụ, Chineke kpọkwa gị ọkụ. Fopụ, fopụrụ m gọ ala ekwelakwa gị n'iyi. Ndị mmụọ fọrịala m gọ gị ṅụdị Igbo ụmụ m na megisa ya oyi. Elee ihe gbasara arịkpọ mgbasa Igbo? Elee ihe gbasara arịkpọ mgbasa Igbo? Igbo awụ ka ya o b w c w kịọ kịọ ee ee. Ndị Igbo nkịtị, ndị Igbo mọgụ spell talido. Ndị Igbo ọwụ ndị ukwu ka ị ga-spell tali ka ndị ndị ofe mmanụ gị ṅụda alphabet niile biri ụwa gajila gị ya n'Igbo. Yoruba ele ka fọrọ ahụ na ele ka a gaji spell Yoruba. Ndị ugwu ele ka a gaji spell Hausa? Gị were pịa o p p kpọmkpọm niile biri ụwa gajila gị ya rikpọm irikpubekwe irikpubekwe rikpo. Ndị Igbo were Igbo. Ọ bụrụ sọ mmadụ ị ga-agwụ ya ụmụ agbara ndị mmụọ fọrịkwa agụ. Gwa mmadụ na ịwụ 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 brain feke na enweghị ihe nọgụ n'isi. Ịwụ dull brain amụọ na ote were ọbụrụ ochie mụọ ọgụ ọbụra nna gị ka ịbụ nna gị na-amadụ na-amadụ mgbe ugwu ụlọ ya jiri mes pai ugwu ụlọ mes pai a ga-echetara ha echetara. Ndị mmụọ fọrọ agụ na nna gị iwerele ndị Igbo ihe aka ndị Igbo ordinary two letter word ndị o ya wụ ndị Igbo. Gị bịa nga akpa pp pịọ pịọ ejikwa ahụ pịọ pịọ kpọọ gị n'ala ili. Ndị mbụ mere ka ya oke kagbuokwa gị ọnụ. Damn you, onomatopoeia. Ọ ihe ịwụ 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 polish Element blanga full ị wụ downgraded personality ya wụ nwatakịrị a mụchara ote mụjisi oyi ọ ihe wụ ndị mmụọ fọrịkwala m gụ ị wụ awkward maka chukwu ị wụ awkward. Awkward bụ onye onye na-adị spell dara ihe ọ ihe wụ awkward ọ ihe ọ pụtara awkward. Lete m mgbe m gaga school adịghị ihe m na-adị spell tali so spell obi obi ọwụnụ obi kerere nke obi ọ ihe ọ pụtara nke bịa nga wute ndị Igbo Igbo ọma ndị Igbo ya bụ ndị Igbo ụda elu na ụda mfe gị chịkọta ya ọnụ ya nye gị ndị Igbo.